Today's presentation, we are going to look at parts of human body, parts of the body. Akuku arụ mmadụ dị iche iche. Anyị ga-ebido na isi, head, isi, eye, anya, nose, imi, mouth, ọnụ, ear, ntị, neck, onu, hand, aka, fingers, mkpịsị aka, nails, mbọ aka, teeth, eze, tongue, ire. Ebe a ka anyị ga-akwụsị today. Ụbọchị ọzọ anyị ga-enenyekwa anya na akụkụ arụ mmadụ ndị ọzọ. Ndewonu, daalụ.